Welcome to my channel. Thank you for joining back. Thank you so much, my old subscribers. If you're a new subscriber, welcome to the family. Thank you so much. Thank you for having you here. Dalo hine. And if you have not subscribed, what are you waiting for? Subscribe. Always like and share my posts. Always like and put on your notifications to always get any new things I put in here in this channel. Okay, n'ụbọchị nke taa anyị ga-eleba anya na ezinụlọ. Gịnị ka a na-akpọ ezinụlọ? Ezinụlọ bụ family na gịnị na bekee. Anyị ga-eleba anya mkpụrụ okwu niile kọkọrọ ọnụ na ezinụlọ. Names a na-afụ gịnị na ezinụlọ. Afọ ọbụla a na-afụ na gịnị na ezinụlọ. Ka i wee marụ, nwere ike ịchọrọ ịbụrụ onye chọrọ ịmụ etu esi asụ Igbo, etu esi kpọọ my father, my mother, my uncle, my brother. Ihe niile ahụ a ga-edebe anya. Nke mbụ bụ father, nna, my father, nna m. Mother, nne, my mother, nne m. Brother, nwanne m nwoke, my brother, nwanne m nwoke. My sister, nwanne m nwanyị, sister, nwanne m nwanyị. Male, nwoke. Female, nwanyị. Paternal uncle and aunt, nwanne nna m, nwanne nna m. Maternal uncle and aunt, nwanne nne m. Nephew, nwa nwanne m nwoke, nwa nwanne m nwoke, nwa nwanne m nwanyị. Niece, nwa nwanne m nwoke ma ọ bụ nwa nwanne m nwanyị. Father-in-law, nna di m, my father-in-law, nna di m. Mother-in-law, nne di m. Son, nwa m nwoke. Daughter, nwa m nwanyị. Son, nwa m nwoke. Daughter, nwa m nwanyị. Father, nna nna m. Ụfọdụ na-akpọkwa ya nna m ochie, nna nna m. Grandmother, nne nne m ma ọ bụ nne nna m. Paternal grandfather, nna nna m. Maternal grandfather, grandmother, nne nne m. Relatives, ikwu na ibe, ikwu na ibe. Relatives, ikwu na ibe. Ụmụnna, kinsmen. Ụmụnna, the kinsmen. I said the kinsmen. Sikwa nke a, sị nke a. Ụmụnna, kinsmen. Ọbụna nwere ajụjụ ọbụla, nwekwa ihe ọbụla related to family ịchọkwa ịjụ, tinye na comment section. Tinye nke gị na comment section. Ọbụna nwere ihe ọbụla mgbagwojukwalụ gị anya, ma ọbụna nwere ebe ọbụla ịchọkwa ịkpọ my attention, tinye na comment section. Please don't forget to like and subscribe. If you have not subscribed, don't forget to like and share. And if you have not subscribed, what are you waiting for? Subscribe. Don't forget to put on your notification bell so that we'll be able to be the first person to see me any exciting things. Thank you so much. Thank you. God this recording. Bye.